Abutameni. Nameza Abutameni. Isini Putonye. Asimani ya dubeni chebeni. Odikati Abutameni. Ngwanu henyi na bia ni nom nazo. Henyi na bia ni nom nazo. Asimani ya dubeni chebeni. Odikati Abutameni. Ngwenyi na bia ni nom nazo. Henyi na bia ni nom nazo. Nani ma Abutameni. Oi hawo. Nani ma Abutameni. Uru bia wa nwam. Akwenyi gabi isi oche. Ei. Akwenyi gabi isi oche. Henyi na bia ni nom nazo. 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 Henyi na bia ni nom. Give me so matter. Mo gongoro piaga. Gongoro buaja. Me gongoro we carry trip of sand climb you. Ine me gongoro gongo. Takwa go eze rego no. Chop goro make teeth rot into your mouth. Come you goro ga na makwa ga. Onye we nyo. Okanye gabi soche. Boy, why are you like this? No, let me ask you a question. Why are you like this? Can for one day you make your father proud? Every other person is making their father proud, and you are here trying to downgrade me and bring me down. No, what is this? Stop making noise. What kind of like a hiccup? What is this? I asked you to get me any. Mutemo palaya ndonga na fele no kabrize aeroplane eji akwụkwọ paper we ru Eche kele me nwenye di iche. na gini Enwenye di iche na enyi na ya. How can this thing be enyi? Ndị akọ. Oya. Enyi na-aga na nsogi n'azụ. Enyi na-aga na nsogi n'azụ. Will you stop that rubbish? Okpala na efe na ịnọ m n'ihu. Mpa, ọsụ mpa, ụkpala ntị ike mgbape. Ụkpa lukububa, oya. Ụkpa lukububa, oya. Lukububa na efe na ịnọ m n'ihu. I don't like what you say, me. Secrecy na efe na ịnọ m n'ihu. Hey, you not gonna you stupid idiot. You people like to let me down. Governor, the governor be South Africa, the governor will dare you the most. 1 year I was when appreciate. You now want to bring this one to no. So if you die now, carry this kind and you call your burial, you go accept that. I just prepare it. You watch the George Oman. Give me call my home. Oh yeah, secretary naga na no. I like what you say, me. And I like it. When you all am make it like this, you like I. So must you like it? Must you like what I do? And I like it. I like it. This is equal also. Get out. You got that. Now once you go to social media, everybody is taking a to their father. For the now we know it. For the name for the name Kakambe. Give a couple of I am not got a And I made back. Yeah. Yeah, any your Biega country. You can have to this help this angry coach of who did it. Who did that? Why? Who do Tory? What brief feelingness? Idiot of no comparison. Come. Don't have Bobby important. They got another set of player had to team Maracolo, my GWO. Dirty pig. Let me see what on your I go to the hotel. Okay, Melalu, come and bring down your chest. And I could have one ash. Get up behind, come and get like what you say, me. Go. I'm like what you say, me. Next time, Abolam too with if I send you no go. Abolam, if I send you no go. That guy I no go. Come on, go for like a singer, Kruma baby Ganaka, Krutaka Ganaka, little, and you know, guy, I saw you now. This is no,
enwede ebe ịhụrụ tata ga kutere m no ifo go karị go ga mụtara m nwa isi ọkụkọ nonsense enyi na-aga m nọrọ nga na-esi gbọsa ahụ enyi na-aga anyị nọ m n'azụ na-eme ka enyi gbara agba gafete m ga nye my brother amamti gara gaba nọ n'ọgbọ ụmụ nnụnụ ka nwetara m kuku ya bịa nga nọ na-eme ka alịka egwu ụmụazị ibe m na-agbarụ na nke m ya esi enwe ụmụazị ibe m kpuchi enyi na-aga Mike eje agha kpụrụ enyi na-aga bere njọta kpụrụ enyi na-aga onye ukwu na onye nta kpụrụ onye nta kpụrụ oru na kemolu ọbọyị ga mụtara m agbụsị ndị mgbakpọkpọ mbe ọwụ ihe ọjọọ ọ bụ enyi ka m nwu a big fish is not supposed to turn to big crayfish enyi na-aga na-ekwo gị na-atụ kpọkpọkpọ mbe o wetu ụmụazị ibe m na-ebe onye ọla na-achịli ọkpa elu everybody is raising on where weli ụkwụ elu ọ bụrụ njọta ya sịgo gị weli ụkwụ elu m weliere ya ụkwụ elu egwu na-ada music na-ara mụ Chief Imo na-aga na-eso na-adụ kpọkpọkpọ mbe ee ị ga-aga betere m bred kpọkọs sote ekiri ya n'aka gbakwa ụka nna m eze akpụta m enyi otesibia nna m eze akpụta m enyi isi na ịkpụta onye ya wa ajụjụ ka ọ jụrụ ya si m enyi ya dị ube enyi chebe enyi ọ dịka si na akpụta m enyi obizie mgbe ọ bịara ọsịa ngwa enyi na-aga na-eso gị na-azụ kpọkpọkpọ mbe a na-eme m ya dị ka talk too much enyi na-aga na-eso gị na-azụ kpọkpọkpọ mbe onye ọbụla na-ebelije gị ọkpụ elu ị gaga tụpere m anwụrụ gbasakwa ka crusade tupu ịdị mbiko enyi na-aga na-eso gị na-azụ